The craft, the value, the custom, the belief. This is a lifestyle. Akegbe ancient kingdom. You have our palace. Boom, Mbareji. Akegbe, Mbareji Okrano. I believe today is Akegbe Cultural Day. Akegbe Federated Cultural Day. Akegbe Federated Cultural Day. The culture that America encha nechete na ikabu one. The culture na ejikotere Akegbe niile ọnụ. Akegbe niile were one culture and ọbụ ihe like a na-eme display na culture ma nke egwu nwanyị ha gbabeta ọdụ nke ya agbacha ya ụmụ nwoke abata ego ụgbọ nke ya youth we organize their own culture, full cultural display. Afambo fafulago. Toba no akitabu moko. Eba bo ejobodo, ngbo ejobodo. Me ma na me na ke kai de me culture ai. Adoba ya dị n'Igbo be ye naza. Obo de mama ka Akegbe ka je me ye kita. Pardon ni wa duma abu second of January. Akegbe niile. Ebe March kwere ebe dịka ma niile dị ba Akegbe no fụta no n'ọgbọ. Iritekwa ebe ọmụ ịhụ na ọ bụ ihe egwuregwu. Ndị ụka si na ọ bụ ime njọ. Mana Jehova mere si na ebe ọ bụ na a na-eme ihe egwuregwu ka ya na-anọ n'ime ya. Ma gburugburu ga abịa taa. Chi ya ka ha wan wekwu. Ma nke akpụgo Devo Kapuga na akpọ omerọra ọ na-abịakwa duto na ha hụrụ na ihe ọma bụ ihe a na-eme ebe ahụ ire a na-aga ha bụ ndị na-achịkọwe onye bụ onye isi anyị na kọlchọ bụ Shinkodo ya bụ ihe bụ ya ehivuru ahụ ọbaga ejewe ojiji ọ bụ ego bụ ya na-akọ ojiwe mana ọ na-ehe ụdị ọhụma nwata enweghị ike ịkpanye mma na be anyị agaba onye kpanyere agaba na ba ya akpago nnukwu mmọnwụ maka ọ bụ agaba bụ ihe o futere nnukwu mmọnwụ so ihe na-eche bụ ekene na-ekene Chineke bụ na o mere anyị kwudechi na omenala anyị ike onye ọbụla mmadụ ihe ga-eme ka omenala anyị kwụsị Chineke nna na anaba anyị kwụsị. Anyị nọ na ogbu ewu na-atakwu ahịa ogbu ewu ka anyị nọ. Okay. Tab second ọ na-abịa. Biko ọbịbịa ndị iru ọba wọrọ ndị Akegbe culture na na-eme ndị ya o mefuteworo. Ndị ọkpụtaworo aja asị na ewukoro ka eji mee akwụsị ya ma ọ bụ eme arụtụ ya ka mekwa ihe o meworo ma ọ bịa bụ na-eweghe ndị ihe ọdụ advice ma ndụmọdụ iji asị ka ihe ha chimetekwa ekọta mba ma ihe aka na-eme aka na-emete ha ọhụma ndị yi na-abụere ha na nkata. Gburugburu bụ gọvanọ of Enugu steeti ọ ma na Akegbe nọ makwa na anyị na-eme kọlchọ okodo anyị ewere nkwa okwewere anyị ma kọlchọ a na-eme ọ bịa nkwa anyị nkwa wedi ọchị na-agarịrị anyị ọ ka nọ proses ewu nkwa okwere anyị ọ bịakwa ọkwụkwọ ụzọ anyị ọchị agachibe ọchịwọ na-agarịrị anyị ọkwara nke m kwuoro ya kwa m na-ekwuru ma ihe na wee kwuru bụ nke m ji wee eme ma ọ bụ ọfụ mere ata ọ bụ ihe dị ma mgbe gboo anyị ga-eme naanị anyị ga-eme na na-akpọ elefa n'eji oge anyị dị mmadụ mbụ ọ ka dọwa akụkọ ọ bụ onye hụkwara na ịgbakarịwa ya ịgwọ ha ọgọdọ ifere ebe ka a na-efe echiche ndị ha kọrọ na-ewe ozi okwu ọgọdọ iyi ebugheche ya
ọbụrụ ihe omume a niile akpọ ma ọ bụrụ ihe dịka unu ji warute ka agba maka ihe ka agba bụ nwaanyị ekwe bụ mgbe nnukwu ezi unu ji warute ọ dịkarị chie mere mgbe ọ na-achị agha kpa n'ihu ochie ihe ochie dịkakwachi agha kpa ebu aka njikọ abụ m Mrs. Ndidi obodo ebe ị nọ bụ n'ukwu ngwu metụgbọ ihe mere bụ na ekele ọ na-abara Akegbe uru dukron mụ na onwe nke m ya bụ nọwa akwado ka njeje n'efue ya mana sọsọ arụ m na-atụ ya bụ Chineke ga-enyere ha aka akwụsị dịka ịdị na-eji ya na-emebi ihe ụfọdụ like ime ihe kọcha nke ime obodo ebe na-etụgbọ ma anụ wee eme ihe kọcha ejiri emebichiche ihe ndị mmadụ na onwe bụ nke na-adịghị mma ka na-evuru eme kọcha mana ọ bụ iji emegide mmadụ ibe ma ọ bụ iji emebiwe ngwongwo mmadụ dọwara ụdịghị mma like ikpeazụ emere wee were ebe emere ihe ndị mmadụ na-ekwu okwu dịka ihe emebichitere ọ dịghị mma wee adịghị mma. Associated with this particular program. So today is a very, very big event. I'm glad you mentioned women, the plans to include women in the future. So what about the like? What do you think? Because people are worried that our culture in Africa, in Ugwu land, might be extinct. What do you have to say to that? How do we preserve our culture so that you believe or do you agree that our culture is in danger of extinction? And what can be done to avoid that? Well, these are one of the programs. We introduce these particular programs in order not to allow our culture to go down the stream. You understand? So by doing this, we want to engage some youths, not to be associated with some social vices. You understand? By creating these programs, they may know their background, where they come from, what they should stay away from. You understand? Because in here we have our origin, we have our tradition, and our tradition is our pride, and we have a reason to protect that, and that is what we are going to do. You understand? We've been doing it before now, but in this today's occasion, I think with your presence here, I think